ebee ka anyị ebido na wee kọba akụkọ a ndị be anyị na onye ndị ntọrị mmadụ jere na biya nyaahụ ka fa jee tọrụ ndị ntọrị atọtazi nwoke onye ka nwoke pụtaziri tata wee bụrụ onye nwụrụ anwụ ọ bụrụzikwa ndị ntọrị tọrụrụ ya agbalụkwụ nwoke egbe o ji wee nwụ bịazikwanụ ka unu nụrụ ife ọzọ asịrị gburu nwoke unu echetara ife onyonyo m wetara unu n'ihu akwụkwọ wee na-agwa unu na nya bụ ife merụ n'Ọgwachi Ukwu nke dị na Delta steeti na-enwere otu nwoke ndị ntọrị mmadụ wakporo na geeti ya n'ihu be ya wee na-eche nya bụ nwoke ka ọ bata foto nya bụ nwoke bụ efe onu na-afụ ebe a nwoke ahụ bụ efe onu na-afụ ebe a onye nwa nwuo na-anụnwa ndị ntọrị gbarube ya okirikiri nwoke wee tie isi buru moto ya wee bata getiman ejezie ka o mechie ụzọ ndị ntọrị mmadụ wee pụta wee kwaba mgbọ nke bụzi na nwoke anụnwa nanahụrụ ndị ntọrị mmadụ nke bụzi na getiman ya unu fụrụ ebe a gbara egbe mgbe ahụ mana getiman ya kwachiri ụzọ nke bụzi na ndị ntọrị mmadụ a atọtanwuozikwa na ọga ya wee na-akọwa na nya aghaghị ife a merụ na mgbe agbarụ nwoke a bụ 17 nya mgbe egbe 17 agbara ya egbe ugboro 17 na nya bụ ife emetụtaghị ya na nwoke mmadụ anwụ ọkwọ onye ka nwoke pụtaziri tata wee sị ka ya jee pụta wee zuo onwe ya n'ụzọ ya bụ ife abụrụkwa na obere ife nke bụzi na ọtụtụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-ajụ ọtụtụ ajụjụ na ọ na-abụ na oge ọnwụ nwoke anụnwa n'orugo na-enye ya saịnụ na ọnwụ ya erugo ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị o na ọ bụrụkwa na ndị ntọrị mmadụ tọrụrụ ya na ọka mma na-enwere ike ka kịta anụnwa ndị ntọrị ya na-asị na si nyefe ego one dị etu a maọbụ ego one dị etu a ebe ụfọdụ na-asị na-enwekwara ike ndị ntọrị mmadụ nwa ọ bụ na ọhọdụ ntọrụ ka fabia ịtọrọ nwoke na ife fabia bụ ka fa gbawukwa nwoke ka nwoke nwụọ unu anụkwọrọ mgbe egbe na-asịrị agbarụ nwoke 17 ka agbara ya nwoke anwụghọ bịakwanụ ka nkọrọ unu ka nya bụ ife time na ụfọdụ ndị mmadụ na-atụzikwa aka ebe dị iche iche o wee bụ na-eme ka ndị mmadụ mata na nwoke anụmanụ na-afụ ebe a na-afa ya bụ Ability na onye nwa bụ onye nke ndị ntọrị mmadụ jere bie ka fa buru mana getiman ya azọkwanụrụ ya ndụ nke bụ na ndị ntọrị mmadụ ebuteghị ya dịka Alison Ngwanlichu tinyere nya bụ ife n'ihu akwụkwọ wee na-akọwa na ife a mere n'abalị ụnyaahụ na ka ife a mechalụ Ability esendịrị ya nya bụ ife onyonyo o wee tinye ya na ịntanetị onye ọbụla wee buru ya nya bụ ife wee na-afịa n'elu wee na-afịa n'ala Alison wee na-akọwa na orizi tata anụnwa o wee sị ka o jee na be Ability anụnwa ka ọ kọrịa ka nya bụ ife si wee mee na ife mekwa anụ ka ife anụnwa mechara n'ọkwa ya ka o ruru na nke Ability anụnwa Ability wee weta mmanya a na-akpọ 4 Cousins wee nye wee si anọ ka o wee kenee ya dịka o si wee gbakwanụ mbọ wee tinye nya bụ ife onyonyo n'ihu akwụkwọ ndị mmadụ wee fụkwana ya ka fa marụkwa na nkwụcha abụrọzikwa ụjọ n'ọkwa ya ka nya na ya na-abụkwuchalụ onye nke a na-agba Ability wee na-agwazi Alison na ya achọkwa na ije fụkwanụ nwunye ya maka ọ dịka a na-akọwa na ọ na-anụ nwaanyị mana ọ dịka nya na nwunye ya ebiọkwanụ n'ofu esteti ebe ahụ obi ndị ntọrị mmadụ anụnwa wakporo ya n'ọkwa ya ka fa kwuchalụ Ability unu na-afụ ebe wee banyezikwa moto ya wee pụba ka o jezikwa afụ nwunye ya wee na-akọwa na ọ ka nọkwa n'ụzọ na olubedịrị ebe nwunye ya bi wee nwee ife mberede nke okporo ụzọ wee bụrụzikwa onye nwụrụ anwụ ozugbo na nke abọdụ nke ka eburu jebe ụlọọgwụ ka ama na ọ ya adịghị na nke anụnwa na mgbe ahụ o nwere nya bụ ife mberede nke okporo ụzọ na ọ nwụrụ ozugbo ebe ahụ ndị mmadụ nọzi wee na-ajụ kedu ụdị ọnwụ dị ife a ọ na-abụ n'ife ejije Nollywood ka a na-eme na nya bụ ife na omelu n'eziokwu ka ọ na omeghọ na nya bụ akụkọ na onwekwa anụ ka ọdụ na ọkwa ife ewepụtara tata ndị mmadụ na-asị na onye ọbụla ya na chi ya n'izu na ọnwa ya egbu ya na onye ọbụla oge ya erubeghị na ndị ntọrị ya atọrọkwana ya na ọnwa ya egbukwana ya na ọnya ka a na-akọwa na ife nwa agabeghị ede ọ ga-adụta udezi o ji wee mee wee na-akọwazi na ya bụ nwoke na ọnwa egburugokwa ya wee tọwa unu fụ ebe a dọbara ozu nwoke a ejizi ụdọ kee ya n'isi nya ife a na ife white a wee kechie ya isi ọbara wee sie n'imi wee na-ehusisi esepụtara ma mgba egbe 17 agbara ya oyisa na ebe ahụ ọ bụ na ichinene nya bụ ife onyonyo ijee na kọmentị ịpịa ya obubakwana na Telegram ijee ebe ahụ inene ka ife ebe ozu nwoke anụnwa tọwa ndị oyi ya wee na-ebe wee na-akpọ ya Ability ka ife imere anyị ife Ability kunite wee na-asị ontu a ka mmadụ si anwụ ụfọdụ na-asị ya marụkwa ụdị ego ọ kpara ọ bụ na oge ọnwụ ya erugo alejedirio ọbụọkwa ife mkpu n'ọkwa ife mfụkwa na kọmentị ka m gwara unu ebe ụfọdụ nọ wee na-asị na ya bụ ife agbalọkwa aka ebe ụfọdụ nọ wee na-asị na onye ọbụla oge ọnwụ ya rughị anarụ na akụ ha kwa anara ubelu gbanyam na ịgbata akwụ ya n'ọsọ na ọ bụrụ na ịgbanahụ ya saịdị a na ihe agbanahụkwa ya saịdị a na ike ọ bụ na oge ọnwụ Ability n'orugo wee na-ajụ ontu a ka esi anwụ ọnwụ nwa Chineke ekwekwa n'ife ọjọọ ebe ụfọdụ nọ wee na-asị na ebe ọ bụ na onwegokwa anụ saịnụ maka esi gba ya egbe na mgbe egbe atụghị ya
na o kwesịrị ọzọ ịpụ apụ na ọ bụrụ na ọ chọrọ ịfụ nwunye ya ọ nọrọ n'ụlọ gwa nwunye ya nya bịa na ụdịka ife a mere na ikwesị ọdịrị ịpụ n'ilo 1 week na ikwesị ịnọ n'ime ụlọ be enwekwa ike ọ nọrọkwa n'ime be ya ahụ bifo ị mara ife na-eme atịkwa na oti n'elu dapụ maọbụ na ọ ji gbatu steepụ o mechara ya ọpịa isi n'ala ụdị unu ka oge ọnwụ ya erugo ka na oge ọnwụ ya erubeghị maka ụdị ọnwa ụfọdụ si na fa aghọtakwu ya ọfụma wee sị ka m wetakwara unu ebe a n'ọkwa ọpdeti nke dị n'ihu akwụkwọ na ya bụ nwoke na ọnwụgokwa ọ bụrụ na ị ghọtara ife biko kọwala anyị na aghọtakwa ya ndị si na fa aghọtaghị ya na kọmentị kakwọ nkụ na ife a merụ na Ọgwachi Ukwu nke dịkwana na Delta steeti nwoke mmadụ abụrụgokwa onye nwụrụ anwụ na mkpụrụ obi ya zuru ike na ndokwa onye oge eruola ọnwụnwanụ o nwere onye ya nwụchitere ibe ya igwe niile ejije n'ụzụ ekenekwa m unu